tata bụ ụka nke abụọ n'oge mbilite n'ọnwụ Kristi bụrụkwa ụbọchị anyị na-akpọ Divine Mercy Sunday. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka n'ụwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha na-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ndị otu Divine Mercy Prayer Group na-ayọ ngọzi Chineke ka ọ na-abawanye n'isi ndị otu ha niile, n'isi ụkọchukwu anyị Fada Jude Umeobi na n'isi ndị kọmuniti anyị niile oge ugbu a na-echeta iri oriri Divine Mercy. Veronica Obialọ na-enye Chineke ekene n'isi Veronica, n'isi nyanwa na onwe ya Veronica Obialọ, onye na-eleta mgbe eji were mụọ ya, were na-emekwa mmemme ọgụ ara ịbụọ na ofu eji wee bụrụ di na nwunye, wee na-ayọ ngọzi Chineke, nchekwebe ya na amara ya. Ezinụlọ Chidi Ekweatọ Nwadịogbu na-enye Chineke ekene ka mmemme emere maka ịkwanyere nwanne ha nwoke ugwu Collins Ụbaka Nwadịogbu, onye nke rapụrụ ụwa n'ụwa, ka o si wee gaa ọfụma. Ndị Ladies Auxiliary Knights of St. John International na-ayọ ka Chineke na-agba mmekọta ahụ ha ume, ma ndị si ndị Knight n'otu ha na-ayọkwa ngọzi Chineke, amara ya na odudu ya n'isi ndị nwoke na nwanyị. Frank Ọkpalaire na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka Chineke si wee zọpụta mama ya na fatal accident nke o nwere, wee si na ya were pụta. Tina Oruche na-ayọ maka mkpụrụ obi Vivi Olisaemeka Oruche, ara abụọ o ji wee rapụ ụwa nke a. Chima Ndukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Eberechukwu Ndukwu. Chigọziri Iwuchukwu na-ayọ maka mkpụrụ obi Barbara Ihenetu. Ezinụlọ Nwosu na ihe Keire na-ayọ maka mkpụrụ obi Bernard Nwosu. Gertrude Ụlọma ihe a na-ayọ maka mkpụrụ obi Hilary Agem ihe a na-achọ ara ịnọ o ji wee rapụ ụwa nke a. Joe na Priscilla Abekobe na-ayọ maka mkpụrụ obi Barbara ihe na-atụ. Ezinụlọ Abekobe niile na-ayọ maka mkpụrụ obi Fidelis Chukwukadibe Abekobe. Ụlọma Gertrude ihe a na-achọ na-ayọ maka mkpụrụ obi Barbara ihe a na-atụ, onye nke rapụrụ na Easter Monday. Kristi Udoji na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi di ya, onye nke nwụrụ abalị ole gara aga, Joe Udoji. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ ụkọchukwu Kenneth Chukwu. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na okwukwe.
Easter to you all. N'ụbọchị taa bụ Divine Mercy Sunday, anyị ji nnukwu aṅụrị na-atụnye aja masị ndị asaa. Anyị na-echeta ndị niile bụ ndị ahụ pụtara bụ ndị iro ya anụ. Anyị na-echetakwa ụmụnne anyị niile iro anyị ekpere n'ụzọ dị iche iche. Ọ kachakwa anyị na-arịọkwa ka Chineke gaa anyị ihu na-egosi anyị ebere ya mgbe niile. Anyị na-eletekwa nna anyị Popu Francis onye nke eli ụnyaahụ na-arịọkwa site na aja masị ndị asaa ka Chineke nye ya ezumike. Anyị na-akpọpụta mmadụ niile ka itinye ebumnuche nke gị ekpere. Ụmụnna, ka anyị kwado ụwa anyị nke ọma maka nnukwu emume nke Eukarịstịa site n'ịkwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụrụ ịlụta, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịzọpụta ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ọ Chineke dị ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ eberebe. Otito dịrị Chineke n'elu kachasị elu. Oh
Chineke onye ebere dị ebighị iji emume ncheta ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị na-amụnyere ndị nke gị dị nsọ ọkụ nke okwukwe, biko mụbaa amara nke i nyere anyị, mee ka anyị niile ghọta nke ọma ihe bụ na asachapụrụ anyị njọ, bịakwa mụọrọ anyị ọzọ na mmụọ. Mekwa ka anyị ghọta ụdị ọbara ejiri gbapụta anyị site na inwe n'anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu mgbe niile, Chukwu site n'ụwa ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Ọtụtụ ihe ịrịba ama na ọrụ ebube ka a rụrụ ndị mmadụ site n'aka ụmụazụ Jesu. Ndị niile kwere ekwe jikwa otu obi na-ezukọ na mpaghara ụlọ nsọ ukwu Chineke a na-akpọ mgbe ụlọ Solomon. Ma ọ dịghịkwa onye ọbụla na-anọghị n'otu ha. Ọ dịrị mfe iweta okwusi ike isonyere ha. Ọ bụ ezie na ndị mmadụ niile kwuru okwu dị mma banyere ha, ma Chineke tụkwasịrị ha igwe mmadụ, ma ndị nwoke ma ndị nwanyị, ndị ji obi ha were n'Onyenwe anyị. N'ihi ọrụ ịtụnanya nke ndị ozi na-arụ, ndị mmadụ na-ekpopụtara ha ndị ọrịa n'ezi. Ụfọdụ ka ha na-akpọchi ụzọ n'ude, ma ọ bụ n'akwa. Nzube ha bụ ka onyonyo Pita wetakwasị ụfọdụ n'ime ha. Mgbe Pita na-agafe ka ahụ dị ha mma, igwe mmadụ sikwa n'obodo niile dị Jerusalem gburugburu gbakọ, utekwere ha ndị ọrịa ma ndị mmụọ ọjọọ ji. Ha wee mee ka ahụ niile n'otu n'otu dị mma. Okwu nke
akwụkwọ Mkpughe. Ọ bụ m na-edere n'akwụkwọ a, mụ onwe m bụ Jọn, nwanne ụlọ, na onye unu na-anya so nwekọ otu ahụhụ, n'otu alaeze, n'otu ndidi ahụ dị mkpa n'ime Jesu. Ndị ọchịchị mere ka m nọdụ na Patmos, ala ntakịrị mmiri gbaa gburugburu, n'ihi na m kwusara okwu Chineke ma kpakwara ihe Jesu kwuru akaebe. Mgbe m na-ekpe ekpere n'ụbọchị nke Onyenwe anyị, ụbọchị Sọnde, Chineke mere ka m nọrọ n'ime mmụọ. M wee nụ otu oke olu dara ka opi igwe n'azụ m na-asị, ihe niile ị hụrụ, dee ha n'akwụkwọ, zigakwara ụka asaa ndị a, zigara ụka ndị a na Efesọs, na nke dị na Smyrna, na Pergamos, na Titiara, na Sardis, na Philadelphia, na Laodicea. M wee chigharịa ka m mata onye nwe ụlọ a na-akpaghara m ụka. Mgbe m chigharịrị, ahụrụ m ihe ịdọbi ọra na asaa nke eji ọlaedo kpọọ. Ahụkwara m onye dịka nwa nke mmadụ ka o guzo n'etiti ihe ịdọbi ọra na asaa. O yikwa uwe mwụda ruru ya n'ụgbọala, werekwa ihe okike ọlaedo kee n'obi ya gburugburu. Mgbe m hụrụ ya, m wee daa n'ala ukwu ya dịka onye nwụrụ anwụ. O wee kpekwasa m aka nri ya sị, atụla egwu, ọ bụ mmalite ihe niile na ọgwụgwọ ihe niile. Abụ m chi ahụ nwe ndụ. E weburu mgbe m hụrụ onye nwụrụ anwụ, ma lee, adịzi m ndụ mgbe niile ebighị ebi. Ọ bụ m ji mkpịsị igodo nke eji akpọchi ọnụ ụzọ ọnwụ na ọnụ ụzọ ọkụ ala mmụọ. Ya mere, dee ihe niile ị hụrụ n'akwụkwọ, ma ndị ị hụrụ na-emezu ugbu a, ma ndị ga na-emezu n'ọdịnihu. Okwu nke ose.
ndị ụmụazụ Yesu zukọrọ kpọchie ụzọ n'ihi egwu ndị Juu. Mgbe ahụ Yesu bịara guzoro n'etiti ha sị ha, "Udo dịrị unu." Mgbe o kwusịrị nke a, o gosiri ha aka ya abụọ na akụkụ ya. Ya mere ndị ụmụazụ ya ṅụrịrị ọṅụ mgbe ha hụrụ Onyenwe anyị. Yesu wee sị ha ọzọ, "Udo dịrị unu. Dịka Nna m zitere m, otu akwa ka m si eziga unu." Mgbe o kwusịrị nke a, o kusara ume sị ha, "Naranụ Mmụọ Nsọ. Ndị niile unu gbaghara mmehie ha, a ga-agbagharala ha. Ndị niile unu jụrụ ịgbaghara mmehie ha, agaghị agbaghara ha." Otu onye n'ime ndị ozi 12 ahụ, Thomas, nke a na-akpọ Ejima, esoghị ha nọrọ mgbe Yesu bịara. Ya mere ndị ozi ibe ya ndị ọzọ wee sị ya, "Anyị ahụla Onyenwe anyị." Thomas wee sị ha, "Ọ bụ naanị mgbe m jiri anya m hụ ebe ntụ gbapụrụ ya n'aka. Ọ bụ naanị mgbe m tinyere aka m na apa ntụ ndị a. Ọ bụkwa naanị mgbe m tinyere aka m n'akụkụ ya ebe a gbara ya ube ka m ga-ekwere na o sitere n'ọnwụ bilie." Mgbe ụbọchị 8 gasịrị, ndị ụmụazụ ya zukọkwara ọzọ n'ime otu ụlọ. Thomas nọkwa n'etiti ha. A kpọchiri ụzọ akpọchi, ma Yesu batara guzoro n'etiti ha sị ha, "Udo dịrị unu." O wee sị Thomas, "Weta mkpịsị aka gị tinye n'ebe a. Lelee aka m abụọ. Setịpụkwa aka gị tinye ya n'akụkụ m. Abụla onye na-esi agụgọ, kama bụrụ onye kwere ekwe." Thomas wee tie sị ya, "Onyenwe m na Chineke m." Yesu wee sị ya, "I kwere ugbu a n'ihi na iji anya gị hụ, ma ngọzi dịrị ndị na-ahụghị m ma kwere." Ọtụtụ ọrụ ebube ndị ọzọ ka Yesu rụrụ n'ihu ndị ụmụazụ ya, ndị a na-edeghị n'akwụkwọ nke a, ma e dere ndị a ka unu wee kwere na Yesu bụ Kristi ahụ, nwa Chineke, ka unu wee site n'okwukwe unu wee nweta ndụ n'aha ya. Oziọma nke Onyenwe anyị. N'oge Ista, n'oge mbilite n'ọnwụ, ụka bịara wepụtara anyị ihe ọgụ dị iche iche na akwụkwọ nsọ, ụkpara ihe ndị nke anyị gụrụ ma gee ntị na ya. Ọ ga-adị mma na anyị ghọta na ihe niile a gụrụ anyị taa bụ ihe m ga-akpọ ntomeliko nke okwukwe. Ya bụ ihe niile anyị gụpụtara na akwụkwọ nsọ, everything we read from the scripture readings of today, shows us in full display what the faith is all about, what the Catholic Church is all about, and what the spiritual life is all about. And that's the reason why we have to pay more attention. Yeah, nobody that Bible study by looking at the text we have read and then get something out of it. So ihe ọgụ nke mbụ agụrụ anyị si n'akwụkwọ ọlụ ndị ozi, Acts of the Apostles. Anyị hụrụ ihe mere ebe ahụ.
ọ wụrụ Pita anọ bụ onye gọnahara Yesu, bụ onye gwara ndị kpọpụrụ Yesu n'obe amaghị m onye ọ bụ. Pita anọ gbara ọsọ mgbe o ruru n'omume. Ozi Pita ahụzi ugbu a ọnụ na-eme ya na-ahụ ya zarara ya na-agba ndị mmadụ na onye esite n'ọnwụ mee gịnị bilie, ụjọ nọ ala. Mana nke kasị nke nọ onye ọwụwụ Pita ka anyị nụziri na ọ bidoziri rụwa ọrụ ebube na-akpọlite ndị nọ n'ọrịa n'aha Yesu Kristi. Nke a meziri ndị mmadụ enuruzie jewazie to him. Onye anọ ndị mmadụ na-agbara ọsọ bifọ ka ahụziri ihe ọ na-eme. Onye ọbụla eme gịnị enuru na-eme gịnị na-abịa. Akọwara anyị na onye na onye ọbụla nwere onye na-arịa ọrịa kpọrọ jepụta ụmụazụ ha na-emetụ ndị aka, ọrịa na-eme gịnị n'ala. Nke ka nke wụ ndị mmadụ bịakwara hụzie Chineke n'ime Pita, nke ha bịaziri kpọrọzie ndị na-arịa arịa dewezi ha n'ụzọ na ha kwere si ọ bụrụ na Pita si ebe a na-eme gịnị na-agafe, shadow onyonyo Pita ga-eme gịnị ga-agwọ ndị a. This is the church in display. Kedu ihe m kwere ekwu ihe a? M na-ekwu the church, kedu ihe m na-eme? Gịnị bụ nzukọ? Katikizim jụrụ gịnị bụ nzukọ? Zana, gịnị bụ nzukọ? Mgbe ndị okenye zara katikizim n'ebe a, what is the church? Nzukọ bụ nzukọ nke ndị kwere n'okpuru ofu onye isi. Kedu akara eji mara nzukọ? Kedu akara eji mara nzukọ? Ọ bụ ofu agha, ọ dị nsọ agha, ọ bụ katọlik agha, ọ bụ apọstọlik kọrọ na onwe na aka. Achọrọ m ka anyị ghọta ihe ọfụma so that you don't go home without understanding this today. Akara eji mara nzukọ nke mbụ ọ dị nsọ, the church is holy. Nke abụọ bụ gịnị? Ọ bụ ofu, the church is one. Nke atọ bụ gịnị? Ọ bụ katọlik, ya ọ bụ ozuru mba ọnụ. Nke anọ abụrụ gịnị? Ọ bụ apostolic. So what we are reading today in the first reading, displaying Peter healing in the name of Jesus, is displaying what we call the apostolic church. Peter nọchiri anya ndị apọstọl. Ụka bụ apostolic. Ya mụ na ụka mụ na unu na-aga, okwu anyị kwadosiri ike n'ụka bụ apostolic. So kedu ihe kwere ekwu ihe a na Peter rụọ ọrụ ebube? Ọ bụrụ na ndị n'ugbu a sị na e nwere ebe ejere mmadụ eje ebe ama ebe ekpere, onye isi ahụwa ụzọ, onye ngwọrọ agawa ije, kedu otu ọ ga na-eme gị n'obi? Are you not skeptical about it? Unu na-anọ Ebuka na onye ngwọrọ gara ije, ọ bụghị ọ na-adịghị ka ndị mmadụ na-asọ arrange awanya anaghị ekwu otu ahụ. Ndị mmadụ na-ekwu na ọ bụ gịnị arrange, that is na ihe ahụ ha eziokwu. Enwe otu onye a ga-esi were onye ngwọrọ gawa ije, enwe otu onye a ga-esi were onye isi hụwa ụzọ. Ebe na ebe ọla anyị hụrụ such a thing happening, we tend to be somehow ọkwa eziokwu ka ọ bụ asị. We are very skeptical about it. Why? Because anaghị m ekwukwe enwere ndị were arrange na eziokwu, mana ihe kwere ekwu ihe abụọ. This is also a dangerous game, especially when we look at it from the perspective of our church. Ụka mụ na unu na-eme kwere n'ihe a na-akpọ ọrụ ebube. Unu ghọtara ihe m na-ekwu? The Catholic Church believes in miracles. Gwakwa ya onye nọ gị n'akụkụ ka ọ ghọta ya ọfụma. So ka mmadụ ghara ime iduhie gị anya na enwe ihe dịka miracle. There is miracle. Ka mgbapụ na eziokwu. And that is the reason why tupu eme gị onye nsọ, onye dị nsọ n'ime nzukọ nsọ Katọlik, ị ga-arụrịrị ọrụ ebube bifo agụnye gị n'onye nsọ. Ụka ga-agbarịrị mbọ ichere ọdịlị onye ahụ nwụrụ anwụ arụ ọrụ ebube. Ọ bụla mgbe a ga-agụnye gị n'otu ndị nsọ.
which means miracle is still something that is very, very important in our faith, and we cannot discard it. That is something I want us to hold dear, because now we are going into a situation where people are telling us that miracles are impossible. Oh, I say, Chukwu kanaro obe nime nzukoya. There is still miracle happening in the church. It is not all about, many people are saying, in our own day, Oka. Now, Mwasa Ozi, Makana, here Peter Neba, and there was Ozi. It is a church that is steeped in outreach. Oh, here Peter Neba, he was doing what we call outreach. What do I hear outreach? Any activity that impacts on the people is outreach. So now, how does the church do this outreach now? Hospital in those days, okay, Bishop Shanahan, by the time many of us know here, we can also engage in outreach. Makana, engaging in outreach is part of our spiritual calling. Na aniga reach out, the capitals reach out, especially to the poor and the less privileged. Uno kwetreni hande. Opo ya Pope Francis did reach. Now only all our patrana if Pope Francis go. Nobody insists that the church will go back to its calling. Care for the poor, care for the less privileged. Eba kamono na already. America, they're capable of performing miracles. As long as you are in this country, you are capable of performing miracles at home. You know, so free here, about that is the miracle I'm talking about. Support whatever helps in human flourishing. Support whatever you see that will help human beings to flourish, especially Nali. Imo Trawa is a miracle worker. Kaina go Makabita, Aina go Makage, Igano That's the question. Will you be able to perform miracles? That is part of our calling. So we are part of what we call the Apostolic Church, Peter's Mission. I got also in Hoga Potaraye, in Hoga was in our Mpuhe, our revelation. Onye ka anyị olu ebe ahụ olu John ebe ka John nọ na-ede ya ihe ọ sị ya na-ebe la ya na misa na ya na-ebe island of Patmos, which means ọ nọ ebe ndị mmadụ island wo ihe nọkejere anọkeje ọ nọ in a place of distraction. And all the line he never wrote anything he was saying, which means he was silent. And in that silence, a voice came to him. John honor in contemplation, he had contemplation. And it is in the midst of that contemplation that a voice did what? Who does John signify? John signifies the contemplative church.
na mụ na unu bụ ndị ụka oke akpọkwara mụ na unu bụ ụka ịbụrụ ndị na-agba nkịtị. Ekpere anyị ka ọ bụrụ ekpere a na-awụ oge ụfọdụ anyị emechie ọnụ gekwe na ntị ihe Chineke chọrọ ime gịnị ịgwa anyị. We call it the contemplative life. How many of us live the contemplative life here? Enwere ndị n'ime anyị, they can never be quiet. That's to keep quiet is a very difficult thing for them. You know, from noise to noise, from noise to noise. Ma na-enwe ka akpere na ntị, a na-ele TV, ma na anaghị ele TV, elega anya na selfie, ma na-elega anya na selfie, elega anya na nke ọzọ. We get so much distraction around us that 24/7 we are engaged in talking. No contemplation. So God for us to be also to be successful in the spiritual life, we have to be people who engage in contemplative prayer. Which means now when I get to go to great time. Also I have 10 minutes in which we just keep silent and listen to God. Oh yeah, maybe it's position of the Blessed Sacrament. Adoration encourages that contemplative life to blossom in us, so that all the idea adoration, but idea if this is the Blessed Sacrament, this is our calling, because it is when we are quiet that God talks to us. So now I also say, be quiet and know that I am God. And that's in Ozioma John. John is a very wonderful writer. And Ozioma John will teach another gospel writer, because John writes in a way that has double meaning. You know, it's not only the literary aspect of it, John is also writing from the mystical aspect of it. So that in Ozioma John, you get your mind to understand how he's going. So each author of these details. Go John chapter 20, chapter 21. His own account of the resurrection. Also on that first day of the week. On that first day of the week. Which is the first day of the week? Sunday. And it is also the day of resurrection. The first day of the week, Sunday, is the day of resurrection. And if you go back again to the Old Testament, from the book of Genesis, that first day is the day of creation. So John the Revelator announcing on that very first day, which means he is referring to something that is very special, which we have to pay attention to. But on this very first day, Old Testament refers to creation. Christ is in all Easter has some kind of newness that it brings to you and me. Inside of us, the resurrection of Jesus. Or saying at this day, no law. What did they do? What did they do? They locked the door. They locked the door because of what? Because of what? Fear. Pay attention to that line only and find yourself in that situation. They locked the door because of fear. Do you feel that way sometimes? It can also be sometimes a way we describe living a sinful life in the spiritual realm. Because in living in a sinful state of life, we tend to be fearful. Amen. On the we
So you have to understand it from that perspective. The disciples locking the door is a symbol of a sinful person who has locked himself or herself in and is fearful of the rest of the world because you don't want the world to know what I'm doing. Bear that in mind. Jesus Christ is able to make it. Power also make it. Which means no matter how you lock the door, you cannot lock Christ out of your life. Not so bragging, I told anybody in you can never run away from Jesus. He will always have a way to come into your life, despite your sinfulness. Yeah, when I have from the guy in the motor, the family that bombs him there, Camera Magania, last rice, all crashing for so my as I was coming into the compound, they locked everywhere. You know, gate, they never have a they never have a man right at the back of the yard. Still, it was unusual for a family house. So, okay, how was him here? I saw that all of them were very fearful. Everybody know in that compound. Before I was lost already. So again, by the relay, I was in a Ketria on. Njo has someone has some back. So, what do you know the Ketria or sitting on as assassin? One of my hair is assassin. So, what do you mind in your? I can have one gun at the gate. Has him known as assassin. In a very terrible situation, made everybody very fearful. Onya wala to so job, Monya Naria say ihe government. Manake mone bia. Emetapram nia last rights on atraya. Before you begin you cannot lock out the grace of God. The grace of God happens when He wants it. Also, when you were the worst of sinners, that was what was at play in that visit. Last right, that is what is playing out here right now. As they lock themselves up, inside their room. That was what they were terrified. Actually, what they were for vengeance. What they were but yes, so Christy Hotasrina, Ujo de Han, can you hear so Udo, Ere, Uno, kind of Una church in Benin, Udo, Begene, Eba could be hand on Begene, Law. So, the Hadiguay, Ubi Aloha, Yasihan, Udatulu, Eba as a corner. Say, Nana no get a monster, you hear. Say, Onyo no bar and Neha, Emenegene. Onyo Naba Baramehia, I got him again. Let us stay here. The forgiveness of sin. How can you hear what our divine mercy Sunday? Never hand Jomuna gave man, they beyond forgiveness. When I was young people. I can't remember my confession. I have some people who came to me and said, Father, Namawata. You know, people who have, done something very brutal to other people. I told Chehana at that whole time, confession, I don't think God will forgive. But what we are seeing in this reading today, don't be afraid of going to confession. Because that is where the salvation comes.
our door. That locked in, we locked ourselves through sin. God unlocks through the sacrament of penance. Unu na-aghọta ihe m na-ekwu? Ọ sị ya ndị ọbụla n'ụgbọala agbaala ya nke unu na-emekwana ha gị n'agbaala ha agaghị eme gịnị agaghị agbaala ya ebe a ka ọ nọzi iwe ya bụ sakrament mụrụ na-eje mgbe niile mgbe na mgbe ọbụla mụ na gị mere ihe ọjọọ anyị achọwa fada gaa confession nweta mgbaghara njọ. God wants to forgive us, and that forgiveness is what He gives whenever we come to Him with a contrite heart. Ọ bụzi na agbaghara mụ na gị mmehie kedụzi ọrụ dịra mụ na gị dịka anyị na-ajụ na nna anyị nọ n'eluigwe gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. All part of what we are celebrating today. When we experience divine mercy, we also owe it as a duty to show forgiveness to our brothers and sisters. Nke ọ ga-ekwenu ka omume akwụ na agbala nkịtị na ọ ga-ekwe ka omume ịgba alụ onye kara obi mee gị arụ. Now begin to think in your mind now. Can you come up with an image of somebody you are very resentful for? Onye abụ icheti ya oge eme gịnị agba gị njọ. Can you imagine that person now? Na ajụ na ajụ gị, can you forgive that person? Ị ga-agba abụbụrụ onye a. This is what is out display right now in these readings we are reading. If God has given us forgiveness, we also owe it to one another. To show what? To show forgiveness to everyone who have offended us. Then the second part, mgbe ihe ndị a na-eme asị ofu nwa azụ Yesu Kristo anọghị ebe a, onye nke a na-akpọ gịnị? Thomas was absent. Thomas was missing. Why was Thomas missing? Or somebody's in Ogaraya. Well, biblical commentators say that Thomas was onye ihe na-ewute. Yeah, all rotate Yesu Kristo. He was someone that is facing with some kind of disappointment. Disappointment and God. N'onye a onye anyị kere si ga-agbapụta Israel na njọ. Onye a onye anyị kere si ga-awụ Mesaya Israel. Lekwa ebe anyị nọ ugbu a ndị ada kpụrụ ya na ndụ. Gbuo ya n'ihu anyị nwee enigwe ada ha. So ọ nọzi na-eru ya wuju si ọrụzi otu a esorozi ya na ọrụ onwe ya. But when he was missing, he also missed the coming of the Lord. So ọ bụrụ na anyị lee anya n'etiti onwe anyị ugbu a, jikere onwe gị, who is missing right now here? It's a very bad sign for someone to remove yourself from the worshiping community. Can you help with it? When they go to one reason or the other, has a young basic happen. Honest regular father, because of here father again, he said, I will have him Catholic, only a degree we're making a Tiana basic. Enough today, book of father on yes. So when you look around us right now, who in your family is missing? And what is the reason for this person to be missing? Ụfọdụ na-apụ si, but here to you will always miss the living Jesus. So we are doing it is in the worshiping community that you see the risen Lord. Catechism through ebe ka Yesu nọ. Kedu ihe aza? Ebe ka Yesu nọ. Yesu Kristo n'aka nke o ji bụrụ Chukwu, mana n'aka nke o ji bụrụ mmadụ. Ọ na-ebe na Eucharistia dị ọzọ n'oge a na-aka Mass. That is where you see him as a human person. So onye ọbụla n'ime anyị see from the community si na ya anaghị anọzi dịka Thomas, you are really denying yourself something that is very precious. Ọ bụrụzie mgbe Thomas lọghachiri ọzọ the following week, mgbe ha gwara ya na anyị hụrụ onye nwa ya sị, ma ọ bụrụ na ejighị m anya m hụ, agaghị m eme gịnị ekwere, a doubting Thomas.
That's what we call him, the doubting what? Thomas. You know, we are always empirical. We want to be, you know, scientific. That's what they say. Especially these young ones now growing. Some of them don't even believe in the resurrection. You can't prove it. That's what they say. Almost like Thomas. You know, we want to be scientific. We want to be empirical. If you don't show it to us in the laboratory, we are not agreeing. That is Thomas. But when the Lord eventually comes, the Lord respected him. So, unless Mamma, yes, of course, how can I respect your feelings? So when the Lord came, he told Thomas, you have now seen me. Or you put your hand on my hands. See it now. He was showing them his hands. And they saw that he had the marks of the nails. And he said also, put your hand on my chest. That is where they put the spear. Did Thomas do that? Thomas, who was saying, unless I see, he couldn't even put his hand. What he ended up was doing what? Yes, said brother, say, my Lord and my God. That is where salvation lies, my brothers and sisters. But when I get them to this extent, that is where spirituality will lead everybody. So let us pray in this mass, you know, asking the Lord to help us overcome whatever is making us to be skeptical, whatever is making us not to trust Him. Can I just get to a level like I say, I am worthy salvation in proclaiming with Thomas, my Lord and my God. He went on a Chineke. Udo de road. Ka Chineke were mere ya dị ọkpụ na-eleta
na-ahọpụta popu ọhụrụ ka mmụọ nsọ nye nzukọ nsọ Kristi oge ga na-ejikọta ụwa niile n'ịhụnanya Chineke. Anya ya ọgịnị were maka ndị kwere na Kristi bilitere n'ọnwụ, ndị na-ahụghị ya n'anya, ka ọnụ ya na-achawapụta ndị dị ndụ ha ụbọchị niile. Anya ya ọgịnị were maka ndị nọ n'ọrịa, ọkacha ndị ga-esi n'ọnwụ banye na ndụ ọhụrụ, ka obi ha jupụta n'udo na olileanya. Anya ya ọgịnị were maka ndị niile gbakọrọ n'oche nri ka Jamas ya asọ taa, ka ha nabata ma na nkwado ndị e mere nri Chukwu ọhụrụ. Anya ya ọgịnị were maka ndị niile nwụrụ anwụ, Pope Francis na ndị niile anyị na-echeta na Jamas taa, ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebe ebe na alaeze eluigwe. Anya ya ọgịnị were Chineke dị ike niile, biko were ebere nabata arịrịọ niile ka anyị gụnyere gị na ebere gị ndị kwere ebe anyị ji okwe wee na-arịọ, biko na-ezoro anyị karịa ka anyị nọrọ n'ebere ugbu a. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị.
anyị niile bụ ndị nke gị, biko nara onyinye anyị na nke ndị a kwadoro ọzọ n'oge ugbu a. Mee ka anyị site na ikwupụta aha gị ya na ọmụmụ ọhụrụ a mụrụ anyị nweta aṅụrị nke ndụ ebighị site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Kami kebutuhan ini untuk air yang
anyị soro ebe dị Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebere ka anyị sorokwa ha na-eto gị ebere site na Jesu Kristi. Ihe niile kere na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna dị ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile.
Chineke dị ike niile, anyị anatala ihe ọgba ndụ nke ọnwụ na mbilite n'ọnwụ Kristi. Biko, anyị na-arịọ gị, mee ka ọ nọnyere anyị oge niile site na Kristi Onyenwe anyị. Tupu anyị na-aga n'ihu, ndị otu Divine Mercy agbagodo kịta inye nna anyị dị asọ flawa ka ha si eme. Ka anyị gaba n'ihu. Jesus.
agbasa unu nwere choir practice ozugbo. All the youth and young adults, those of you in the choir, new ones, immediately the mass ends, you will have your choir practice. Please do not go outside. Stay back for the practice. Didacus Udoje, on here. Didacus Udoje, where are you? I know I saw you. You have to pay back, you are too short. Ihe kwaniti ya bụ papa ya ka anyị maara ọfụma ya nwa bụ ikorobịa. This year daughter, right? Okay. So ọ bụ nwa Joe Udoji, diọkpala ya. Joe Udoji nke anyị maara. Ọ rapụ izuụka nwa bụrụ abụ. Nwunye ya Kristi Udoji anyị maara ya ọfụma, ụmụ ya ndị ọzọ, ụmụ nwanne ya ma nke polisi ha ncha, ha sị na ha ka ya abịa, ma diọkpara ha ka ọ nọrọ ebe a nwa ka anyị werekwa ndị ụka na papa ha ụrapụ. Mama nyanwa Kristi Udoji anyị maara ya ọfụma, ha bụ ndị otu anyị n'ụzọ abụ n'ụzọ. Anyị maara ka anyị si eme onye ọbụla bụ onye otu anyị mmadụ nwụnarịrị. Anyị mara etu ọbụla anyị si eme ka anyị beruo elu ha. Daalụnụ, ndonu. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers here. Oh wow! Look at the tall top. Stay standing. We welcome you. Anytime you are around, please come back to worship with us. You are always welcome here. Ka anyị na-edotekwa nna anyị dị asọ bụ Francis nke rapụ na Mọnde, nke akwanyere ugwu nya, ma dịka omenala ụka si wee dụ ya mmụọ na aka ya akwụ ya kwa abalị ite naanị bifo wee jebeze ịrọpụta onye ya nọchi anya ya. Ka anyị na-etinye ya n'ekpere, na-etinyekwa ụka anyị n'ekpere, ka onye ọbụla ya eweta ya nọchikwa anya ya, ka ọrụ onye nke ya edu anyị dịka ochie wee sọ nna anyị dị asọ bụ Chukwu. So ka anyị na-elote Pope Francis na ekpere oge niile, ka mkpụrụ obi Pope Francis, ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga. Anyị na-ekenekwa ụkọchukwu kala anyị ụka tata, Kenneth Chukwu, ka anyị kọpụrụ na ya aka. Wee na-ekene ndị niile mee Thanksgiving tata, na-ekene anyị niile, na-ekenekwana ka Chineke si agọzi anyị, ka anyị kụpụrụ onwe anyị aka. Daalụ. Go 1 second before can you not 1 second? Tata boka ikazo n'ọnwa